Okay, hold on. Then it's law that I own. Kono bia bude Chidiebere, ono bia arrest. Yes, sir. Or ibu military ke ibu police. Ema esomo ESN arụ ọrụ. Iso ESN. Yes, sir. Arụ ọrụ. Yes, sir. So ibu one of the ESN. Yes, sir. Okay, ihe ọrụ otu aka ndị ESN si arụ. Onye si abalị m ọrụ ọkụ anwụ ihe m ha na-arụ na ya. Odiri egbe a iji ka ndị ESN na-use. Mba, sir. Then ndị ESN a nke ndị ha na-arụrụ ọrụ. Asị na a na-arụ ndị Biafra ọrụ. Ndị Biafra. Yes, sir. Mgbe iji wee baa ESN akpọgo gị jee meeting ebe ifuru ndị Biafra ahụ. Ọ ka bụ novice na ya na-arụ ebe ahụ. Ị ka bụ novice. Yes, sir. Okay, then malasi gị ala arụ ndị Biafra ọrụ. Yes, sir. Ị ma onye Maazị Nnamdi Kanu bụ? So na picture ka nna. La picture ka ị na-afịa. Yes, sir. Then ndị ESN ihe ESN na-arụ ọ bụ ile akpụrụ ụmụ nwanne ha jeele egbu ka ọ bụ ile echekwa obodo be ha. Maintain nke bụ eziokwu ona nọ ibi na agbanyebara m mmadụ egbe enu mbụ ma efozi ịgba onye ahụ n'ụkwụ ma n'aka. Okay, ihe ijila aka ọ gịnị? Ihe abụ egbe. Onye buru ya bata obodo a? Mụ bịa ihe nji wee buru ya bụ onye ahụ kpọ m because ọ ma superior ka ọ bụ. Onye ahụ kwesịrị iji ya but based on ọnya machine and oyi ha akpa buru ibu. Mụ nwere nnukwu. Okay, thank you. Akwa isiri ebe onye Ọkịja. Yes, sir. Ụdịrị ihe ọla emela Ọkịja bụ ụnụ? No, sir. Why? O meburu before PG ya wee bịa tiezie security. Then PG na-etinye security. O mezie gịnị? Ọ kwụsịzie. Yes, sir. Then ebe ị bịara ịbịaziri obodo na-enwe security. Mba, sir. Mgbe onye akpọrọ m ịma agwa ngị sị gị na amahụ m ebe anyị. Don't worry. Ọkịja enwego security abi? Yes, sir. Then ụnụ ahapụzie Ọkịja bịazie ebe ọbụla anyị kpọrọ gị ikwere jee na-abịa ebe I believe na ha enwe security. Akwa ya? Yes, sir. Okay, now obodo ị batara na nwere the strongest security outfit bụ uli a ị batara nwere ya. Uli nwere security. Kama na anyị adịghị eme ihe ndị ihu akwụkwọ dịka otu other people si eme. Before Oga Ken eme aka coordinate ya bụ ụnụ bụ na ajụzie oyi then batabazi uli ka ị bịa kpaa mkpamkpa obodo ebe dị enwe security. Ọnya ga-amala ihe ụnụ ya ala eri ihe ndị Ọkịja na-asọ. Then ọ kpọrọ gị ka ụnụ bịa kpụrụ Chidiebere. Then Joshua ka onye Chidiebere abụ to you. Nwa nwanne gị nwoke. Onye Chidiebere abụ to you. Nwa nwanne gị nwoke. Then biko na-egbughị oge ihe a na-eto ogologo. Kedu ka isi wee mara these people mara kampụ ha lọsụ a? O nwere somebody na-abịa na nke m. Onye adazi onye nke ole ekwu. Onye a na-eme ọ bịara m ekpere. Mana ihe a na-emezi na be m ọ sị na ya ga-akọnekt ndị otu ha. Ke ụdịrị ekpere ile ekpere ke nke ile ekpe ihe a? Ekpere m nsọ kere afọ chọọchị gị? Saturday ka ile eje. Okay, Saturday ka ile eje. Then ịmara obodo a nwee ịmara security nọ na this town? Yes, I'm now with security. Okay, thank you. Don't go far. Kedu ọdị ihe a here? Madam, stand up. Ka onye bụ? Sharp. Kedu onye bụ? Ibu whose wife? Bishop Joshua Nyemeshi's wife. Onye? Bishop Joshua Nyemeshi's wife. That's a bishop now is in doubt. Akwa gị nwa mee ka ị mara ebe lawyer. Welie aka gị elu. Ebe lawyer. In the real face of law now, your husband o mere ọfụma ka o meghe ọfụma? In the real face of law, your husband, a lawyer as you have claimed to be, because we know that you are not a real lawyer. Adịghị nke gago law school, but coming to law, your husband o mere ọfụma ka o mere? Unu emere ọfụma ka ọlụ unu emere ọfụma? I am frustrated. Unu frustrated. Thank you. Hold on there. Hold on. Onwego mgbe my brother coming. Onwego mgbe ngila digi kpọrọ some people ha abịa kwurisie ụlọ ndị mmadụ before mgbe abịa kwa ozu your mother-in-law. Oga, onwego mgbe apịarisi alụmakobe ụlọ be nwanne gị nwoke. Unu jere zone 13 Barrister Okoli jere belu ha. Onwego mgbe ihe dị otu a mere.
Ọ bụdị m zichara ya onwego mgbe anyị mere this kind of thing na bụ onye Chidi mere ya mana ọ bụ mmụ sendịrị ya. okay then ukwu akpụ ebe ahụ ị nọ kwa gị nwa bụ onye nwere ihe ala ukwu akpụ ebe ala Ife okay then kedu ka nwaanyị ka isi wee mara these people ka ihe ị gwara anyị before maka nwunye gị and the contact isi wee mara these people Asị na nwere nọmba m nwetara nwunye m nwetara because of ihe a na-eme m. Nwunye gị natara nọmba n'ebe O nwere somebody a na-akọ akụkọ and mbunobi m ji wee jee ebe ahụ bịala ogbe onye na-eje na nke ya ọ ga-achọpụta ihe anwa